kụọ n'aka wagụtalia wagụ Pilet ajụọ ya ịbụ onye eze, Jesu za ya abụ m onye eze, dị nwe n'anyị Jesu na chi eze n'eluigwe, eze nkụwa niile, eze ndị eze. Wow, unu gụtalia ngwa kụọlụ n'onwe unu aka ngwa sini ka emesịa. Onye eze, Jesu za ya abụ m onye eze, iwe n'anyị Jesu eji eze n'eluigwe, eze nkụwa niile, eze ndị eze. Iwe n'anyị Jesu eji eze n'eluigwe, eze nkụwa niile, eze ndị eze. Onye eze, Jesu za ya abụ m onye eze, iwe n'anyị Jesu eji eze n'eluigwe, eze nkụwa niile, eze ndị eze. Kụọ n'aka wagụtalia wagụ Pilet ajụọ ya ịbụ onye eze, Jesu za ya abụ m onye eze, dị nwe n'anyị Jesu na chi eze n'eluigwe, eze nkụwa niile, eze ndị eze. Wow, unu gụtalia ngwa kụọlụ n'onwe unu aka ngwa sini ka emesịa. Ajụọ ya ịbụ onye eze, Jesu za ya abụ m onye eze, dị nwe n'anyị Jesu na chi eze n'eluigwe, eze nkụwa niile, eze ndị eze. Dị nwe n'anyị Jesu na chi eze n'eluigwe, eze nkụwa niile, eze ndị eze.